yourself, okay? Kau yang bahasa Suzo, bacuna, bahasa Suzo ni lah. Nak kakak bang. Desert apa Suzo? Warna apa? Desert. Ini kau ni kamu nak kakak nak dog ya? Dia bacuna mulu. Desert, apa ke devil? Desert. Jimu, Jimu. Ele ni yung bola mfidong naka. Gina ko ari, ikola ni hokwe, ikola na ibebe na windo na ko. Hiyo, Isi John naka. Isi John. Ano ka hit na ba na hote? Isi jo putama akola bi he. gawagodi, ejimo naka nwa akola mi ogwa ko. Kamche enne me mpata na mgbede na Johnson ebe ni aya ahụ. Biko, gawa. Iji ọrụ n'aka ịlala n'iyi eriele nga ka ji maka Chineke ịlala n'ụkpọ dịkwa ọma ha ka gịnụ ụmụazị bịago n'ụgbọ na-eme supply dịbịa n'ụlọ nga kpọkụsịwa gị na ụmụ akwụna eso na iji ọrụ n'aka maka Chukwu iji na-agba gịnụ maka ya wụrụ hit ọrịa gị kpasị ama ịkpọ mba skan ya wụrụ hit ọrịa gị dịkpa ha ka gị n'ọsọ ihe ọcha na ụmụazị bịago n'ụtọ na-etinye ha ga-arụ gị kpọrọ ụmụazị bụ ọrịa aga nwoke kwụsị ha n'ụlọ hit na-agba nwoke Let them go to the John. Macatwig and Doctor Gano is now hit one basket. And was it? Then what did I go? It's a zero a gun. Oh, we have what you couldn't side the idea, Biango. Eh? Oh, what three? All along my mama. Well, we're not to Rob and I didn't not make her. You were better. I hope you share. Echigbo na nga gị mapụta anya amacha anya kpokebra na dịka iji ọrụ n'aka ndị mbụrụ n'ọrụ ji sakwa mgbe Chimezie na jewa na 21 bịarie bịa ṅụọ na emiya ha na nwa nwatakịrị bịakwara n'ala ekwe nga abịa kpọrọ nwatakịrị bego abalị Chimezie ego ọnụ ya na nwunye ya ụlọ ọma nwa ile ama ekwe nga akọkwa nwa ekwe ebe ka nwa ọjọọ ha aba makpụrụ nto matrimony nwa ha bụpụtara nwa ebilite nwere ụtọ nwa na-atọ fụrụfụrụ ya nwa eji ọbara dị ndụ m nna gị wuru ọbụla ochie mụọ ọṅụ ị ga-echekwanụ ka iwuru ọbụla ochie a ma mere ị ga-eji emepụta ka iwuru ọbụla ochie ọbara gị na-awụfusi ya n'ime ụlọ ka ịgbasi nwa gị n'ime ụlọ etu gị na nka gị nyepụta anya eme anya ka oke abara na alike sị m na iji ọrụ n'aka maka Chineke ị ga-anwụ ngwa maka na anwụ dị n'elu ụmụ akwụna gị kpọ mba skad anọzieri nwa ya ọ nwatakịrị ibe m nwa mba kama ya ga-aga ụzọ ha ka ebe parents ya plat ya ga kpụrụ obere nwa nwatakịrị nwa ọhụrụ bụ ọ ga-aga lụọ na nwatakịrị ka ọkụ rutobi ka ọ lụrụ nwa ma ya ure nwa lọdịla dị ya n'ime afọ nwatakịrị buru nwa gawa savis ya na-eme yitu kọpa ya na-ete akpọ nwa ya na-eme yitu kọpa ya na-akpọ nwa kpọga anọ nwa na kọpa savis wee kpọrọ ya naanị amụọ nwa di ya hapụ agawa obodo oyibo nwa wee gaa nweta agadaga nwa nwoke kpọrọ m okusu mkpọ ọgụsị 21 anyị bịa bịa ṅụọ nna mbi iji gozi ịgbasi nwa gị n'ụlọ si ije ọrụ n'aka ọkachukwu ọzọ obodo obodo ihe na-emebi ala amụ iyi ọ ga-elu ogo iyi nye m kwugere ya ọdụ 21 onye m na-ekwu 21 this month gị bịara na amụ ihe ụmụaka na St. Paul ngwa ọ ga-aga ịtọ mma kurukwanụ nwa moto ga n'ime ụlọ nsọ sị Chineke ahụ nye abụ onyinye iwetara kago nwa kago Chukwu na-ezite nnukwu ya m na-agwa m ma asọ adịghị ekwedo na ihe m na-ekwu desert atọ enyebedo ụbụrọgọ nyepụ ya nye ụbụrọgọ nye ya one time n'ihe m na-ekwu 21 ya wụ Sunday na-abịa abịa agbakọ na obi ego ọnụ ngwa ka anyị ga-aga ihe ṅụọ kwụ ego ṅụọ ihe nwatakịrị chiri oche shipụ ya from India bịalụ nye we ntụlala ntụ onye na-ejide onwe ya ka ya ṅụgbuo onwe ya ngụbesie na nwa onye ọdọmụ ọ bụrụkwasị ọwa onye ọmụrụ nwa ị ga-ahụ ndị ga-enwe ngụbesie ha akpọla ọnụ ahụrụ ahụ nwefiri nwa nwata ibe ha zụrụ ha ṅụọ ya ṅụgbuo onwe ha onye mụrụ nwa ekuru nwa alakpụrụ ya bigo ọnụ ma ọ na-aṅụgbuo onwe ahụ agịrị m ekwute maka ihe onye ọdọ
nsogbu ngwa ngwa m jikọrọ onwe m kama mgbe m na-akpaji ya n'akpa m bụla ya n'ụlọ mepee shọpụ asa ụlọ ndị nwere nkama anya na krismas na inye emepe shọpụ mgbe ma ndị mmanụ gara maka mmefuru ovulu ebe ọla agara na-aṅa m na-agbake m na mkpọ aga m emepe biriwiri eche na ịmụda ya dị ka ọ gbasara m iburu onwe gị bịa ngwa ụzọ agaghị nwa aja na ala ji were nwa balansị bụrụ aṅụ ihe mgbe azịla na krismas nọ ụmụ ọchịchị esulo ndị ihe ahụ na ndị ihe ha nụ gara n'otu eburu mmepe ụzọ ebe niile jụọ kọlis ihe ọṅụrụ kọlis nwa adọl ya nwa ṅụgbu onwe enwe ka ọ nwere si ebuli ebulile kọwa bọị Desmond udumme fuewe o ji strọ na-amị ihe onye ọdọ ihe adịghị eme ọnụ kama m ga-aṅụ ihe onye ọdọ mere m gba mbọ nweta eke m bịale na agaba na St. Paul's Catholic Church amị on Sunday 21 ọ bụ a ga-eko nwa ma aga chọọchị ekirikwe ya gaa chọọchị agbasa ekirikwe anyị niile esi oche ekirikwe na anyị gaa na kọmpand kosmos ego ọnụ ngwa ka a ga-akpọ fish ọ nga a ga-akpọ tebụl onye ọbụla dị ihe ṅụọ ihe eshiri eshi asị ihe eshiri nama isii egbudene ka ebido taa gbuo nama apụrụ m gwa ụda lekwa isi nama ha ngacha aga otu mgbụrụ otu isi nama otu mgbụrụ otu isi nama a ga-eti gị akpa na etigo wetapruf na akpa ma otu nri ga-agbakasa onye ọla nọ nga ọ nọ nwa ma a kpọrọ ọhụrụ afọ ahụ ya wụ Goodluck ịwụ Badluck nyere nna nna gị Badluck n'ime ụlọ bọọla hit na-agbanwe idiot foolish boys ọ ihe wụ nwa na amụrụ ha ọhụrụ ahụ ya wụ Goodluck Chiemeka nwa mere baptizim were nje ekele owe oke njọ niile nne na nna ya mekọlalụ bụchasịa ya njọ nwatakịrị gba aja m ekema ya na chọọchị Chineke anara mkpụrụ obi ya Chineke anara ya nnabata ya si ya nwa m welcome ya n'ụlọ nsọ nke nwa gị nọ nga were njọ na-etidi n'ime bụ nwa ji ibe gị na-asachasị njọ gị na-eti maka chukwu ị ga-anwụ n'ime elu nwa ma ị nọ nị dezat kpere ihe ma gị ga-anwụ ngwa gị kpọọ m onye ara ihe m kwuru achị fote maji n'ọba aka na ụmụaka nga aka nsogị bịa ịga gị na-ezuzo ụmụaka autonomous community ọ nga a ga-agbakọ isi Sọnde hei onye ga-abịa ije ka ọ kwala m ga-abịa onye ga-abịa nwa ga-eji ụkọta chọọchị aga m aga maasị wee Fraịde ụba m ji Fraịde gaa confession kwuchita njọ m niile nne na oriri na chọọchị m laha na ya dị nna ndị na chọọchị m jee n'ụlọ ṅụọ Chineke nna mkpụrụ osisi ka ime gbalịala zuzune gama na ori obe ka nwa igu ọ wee ewu ndị mbụ bere ka ihu bekwe akwa n'ihu m ịkpọrọkwuru itiri ojii kpọkpọ n'ụlọ nọ ngwa asabara ya ọ bụ maji ibe gị na-akpọ nwa akpọpụtasị nwa enwe future gị na-anyefusi inye ga-anọ onye ga-anọ bere n'ụgwụgwụ gị gaga otu onye ga-agha eze na ahụ 2 years gị lụọ onye 1 years gị na onye ọlụlụ gị gụọ na ọsọ osu nwatakịrị awụrụ isi mkpe na-aga hụ gị ya mgbe enyesicha n'ihe ị ga-eji enwe future ị ga-anwụ desert ma ga-apụtara n'ime ụlọ wee bịa m ji ego nye m gị invitation na ebe anyị gaji ị ga-anwụ ya nsarịsị m karọt ka Chineke akpọlụ ọkụ ka etọ mmiri mmiri kentị ngoma nwunye m nwaanyị mụọla asaraba mkpụrụ osisi ọchịkwụkwọ m taa machi ga m nyegasị ele m ele nwanne ka atọla bụ mpekiri dịkwasị na agụrụ maka mpekiri adịghị atụfụka iji agwa anyị action Mama,